iwu emume nkiri nke odogwu lụrụ nwanyị ọhụrụ. Aha ya bụ Ụlọma. Ha bi n'udo. Ọ hụkwara nwunye ya n'anya, ma ịhụnanya odogwu mere ebe nwunye ya nọ jụrụ oyi. Mgbe nwunye ya mụrụ nwa ọhụrụ, tupu Ụlọma mụọ nwa ya, ya bụ mgbe ọ dị ime, o nweghị ihe dị ya anaghị emere ya. Mgbe Ụlọma mụrụ nwa nwanyị, ihe niile gbanwere. Obi adịghị odogwu mma n'ihi na ihe ọ chọrọ bụ nwa nwoke. Ihe nke a wutere nwanyị a nke ukwuu, mana o nweghị ihe ọma ọ ga-eme. Nne